ihe ọma rukwa ya aka n'afọ 2024 ụnụ maka mmemme Igboekunie si aga kwa mgbe anyị na-apụtara iwepụtara ụnụ ọtụtụ ihe ndị Igbo na-emegasị, eriberi ndị Igbo, ekike ndị Igbo, omenala dị iche iche ndị Igbo na-eme. Nke taa lee ụnụ onye mburu aka ebe a ka a na-akpọ ukpokoro. Ụfọdụ ga-asị gịnị bụ ukpokoro? Ama m na ụfọdụ anyị nwere ya n'ụlọ, a na-akọ ya n'azụ ụlọ dịka esi akọ gịnị agwa. Nke a bụ agwa ka ọwụ dịka esi akpọ agwa beans. Nke a bụkwa beans, a na-akpọkwa ya red kidney. Ọya dị ihe a, kedu ihe eji eme? Ụfọdụ ga-asị na ha amaghị ya. Mgbe ọbụla ị chọrọ ịgwọ ụkpaka ahịa eji agwọ ya ahịa, eji agwọ ya ahịa ọla dị nwa ụlọ a na-eme a na-alụ nwaanyị sị ka agwọ ihe eji aga abanye na nwunye dị. Ọ nke a ka a na-esi wee gwụọ gịnị, a na-eji ya gwụọ ọka, gwụọkwara ụkpaka ahụ gịnị ebere okpokoro. Ọ dị ezigbo mkpa na ọ na-adịkwa mma n'ahụ ị na-eri ya. Maka ndị na-enwe ọrịa shuga, ha kwesịrị ị na-eri nke a. Ọ ga-eme ka ọrịa shuga aha gịnị pụọ n'ime ha. Ndị obi na-ama kpumkpum, ọ na-emekwa gịnị ka obi ha dajụọ. Ndị ọbara ha na-ebughị ibu, ọ na-ebulitekwa gịnị ọbara ha, mee ka ume ha gịnị ka umere ghara ịkụ ha n'elu. Isie ya, a na-eshighe ya eshighe ọfụma, ma isie ya ma ishighe ibe ya chako o nwekwara ike gịnị ịsa gị afọ. Mana isi esidee ya esidee, a na-eji mmanụ agwọ ya. Ụfọdụ na-awụ ya na osikapa, ụfọdụ na-eri ya otu ahụ. Ị ga-eji eri ihe dị iche iche. Ụfọdụ na-ejikwa ya ata bred, ụfọdụ na-eghe mmanụ, eghe tomato wee gịnị tiga gịnị na-eri ya. Otu ọbụla isi chụ iri elu, ome otu ọbụla iriri ya, ọ na-eme gịnị, ọ na-adịghị mma. Ọ bụ ezigbo ihe ọ na-enye n'ahụ, ọ na-edo mmadụ ahụ, ọ na-eme ka onye na-anaghị enwe ike ịrahụ ụra na-arahụ ụra, ọ na-emekwa ka agụụ na-agụ, ọ na-eme ka ụmụazị na-etolite ụmụazị ndị na-akpọ ọkpọ n'uto. Ị na-enye ha ihe ndị a, ọ ga-eme gịnị, ha na-eto too otu ha kwesịrị itoru. Ọ na-emekwa ka ọnya mmadụ bụ gịnị wee kpụọ. Ịgba mbọ gịnị na-egote ya. Ndị na-enwe ya n'ụlọ ha, ị nwere ike ịga n'ahịa gịnị gaa gote ya, shie ya, were ya tọgwa ihe ị na-eri ka ị ghara na-ata sọsọ gịnị ji akwụ na ihe ndị ọzọ. Eririkwe nke eriritụkwa nke a, enyetụ ndị ebe a, enyetụ ndị ebe a. Iririte ụtara, ririte ji, ririte osikapa, gị ririkwe gịnị ukpokoro. Ọ dị ezigbo mkpa na masị ndị na-ama anya banụ n'ime ahịa, jee n'ebe a na-ere gịnị ngwa ihe Igbo, si ha gịnị ị chọrọ ya. Ọ kachasị n'ala Igbo. Mgbe ọbụla ị lọtara ụlọ, gbaa mbọ hụ na gịnị igori ebe o buru ibu were ebe ụlọghachi ebe ị nọ wee na-eri ya. Gbaa mbọ na-eri ya, ọ na-enye ezigbo aka, ọ na-enye ezigbo aka. Ọ naghị ekwe ka ụmụ nje ndị dị iche iche gbaa mmadụ n'afọ, ma ndị nke a na-akpọ tumor maọbụ fibroid. Ọ naghị ekwe ka ihe ndị a gịnị gbakọọ, maka ọgwụ ọbaba ọjọọ na-akpata ihe ndị a. Mana mgbe ị na-eri ụmụ ihe dịka ukpokoro a, ọ gaghị ekwe ka abụba ọjọọ gbakọọ na gị. Ọ na-emekwa ka ahụ siriri were. Ndị ịga mkposi na-arụ ahụ, a na-eri ihe ndị a, ọ ga-eme ka ịga mkposi ha gịnị dịrị ha mfe. Maka na ụfọdụ ga-anọ n'ebe a na-eje mkposi, ọbara ọ na-ara ha ahụ, ha na-ese ka nwaanyị na-amụ nwa. Ihe ndị ahụ gịnị dịkwa ka ọgwụ. Ị na-eri ya, ọ ga-adịghị otu a. Ị gaa mkposi ozugbo ị na-aga ebe a, ga-enyopụta pụta otu o kwesịrị ịdị. Ana m asị ụnụ gbalịanụ ndị na-amaghị ya ka esi esi ya. Ịsacha ya, ma ịhọchasịa ya aja, họcha ya okwute, ịsa ya mmiri, chie ya ụta ya esi esi gịnị beans, wuo ya ụta ya esi eghu beans. Ịhụcha ga na mmiri ya na-arụ iwe ike iwutizie obere mmanụ, ma itigara mmanụ gbagbuo ya, tie noodles, ọ wụọ na gịnị iriri. Ọ na-enye ezigbo ihe n'ahụ, ọ na-eme ka mmadụ duo ahụ. Onye tara ahụ a na-achọ ka o dote ahụ, gba mbọ na-enye ya ihe ndị a ukpokoro a ka o wee gịnị wee dozie ahụ. Dịka unu m si gwa unu, ọ na-eme ka gịnị onye a na-ala gịnị n'ala. Gbaa mbọ hụ na ị gotere n'ala Igbo, dọwa ya ebe ọbụla ị nọ. Ọ bụ sọ mgbe ị lọrọ n'ala Igbo ka ị ga na-egịnị eri ya. Ịdọrọ ya n'akpa gị, ịdọwa ya, ịma atụ nke ịma atụ nke a na-eri. Ana m asị na-agbanụ mbọ na-abịa n'Igboekunie, unu ga na-ahụ ọtụtụ gịnị nri kwesịrị ekwesị, ma ndị ma ndị na-ama ka ịmụta ya.